ona anu we fo obeli fe na ade na ayasa simisi obeli ye na ayasa mudu asingi nya ma apartment na na emepe ide ebe mma no se foto biafle ebe mmadu na alumego negodi ogodo onye chiri ozo wardrobe ihe akita all wardrobe all of them mmadu bi ya onye na alumego na negodi cotton fa ya akwa abụba anyala mụ abie ji abụba anyala anụ kpaka asi Ọnịcha bịa o ntiru ka bread nke olive oil na good cotton ihe ọlụ settings be mmadụ ngwa bịa ife a ọrụ milo mgbogbo obi ife a ihe ọlụ glass ochie ebebe na Asaba nwa bunarị ka ị bịa n'alụ m egwu bịa tọbọ bịa fere nke akpakọdadọ ọ bụrụ onye na-ebu ntụ ị na-alụnye m tendọ na agba ibu mekwanya ihe ọrụ step ọkwa mụ ọrụ step ndị na-ahụ na-enyefa ji wọnye ahụ kwụsịrị nka esendị alalụ ya na WhatsApp sikwa plakaka nke a bụ anọda step na-akụwa step ọnụ mgbe gafụrụzi oche ndị ọzọ abụmonowu ifute du ọmụ abụmonowu ifute ke ụdị oche bụ ife a ọ ga machi isikapa na-eyi ogodo ube esele n'elu ogo na ụga ogodo ụlọ 8081 negodo anya dos negodo ụdị oche mmadụ dị ala ọjị ahụ negodo ọzọzi amarọ m ndị esi ebe abata ugodo na eziokwu ihe a bụzi jos tushu bachis kafa na yuzu ọ na be m na Asaba amụbụnarịla ebe a ndị ọgwụ 2 days ka m kwụ ịma mma na ọ na-ewe n'iwe isi m na-ekwu n'okwu ọkwa ọgwọgbuo m n'obi tinyegodu na ihe ọnụ na birthday m abụọ bụrụgodo onowu ifute dum echiri m ọzọ negodu step na ọsọ ife ọkpọkọ mmọsịa step ebe a na-amadị okwu ladị oteme ego m and agwụgwọ m ndị m na-akwa si mmadụ emebikwa n'ihe ebe a nwunye enye m dakọshọn fi ụgwọ 2 days ka m kwụ ebe a nọ arụ adịbeghị m ka onye bịa Lagos ọ dị sunuka kafa ji wee wọgbuo abụghị m onwe m na sunuka aka m na-akpọgwụkwa step kedu ihe bụ ya mmachi amaka esisigo nri ihe ọlọba mmadụ bụ ya mekwado ọbụrụ hearing hospital mbanyesi ahụ nka ndakwa banyekwa ọzọ ifurugu dị ya eziokwu adịrọ m hapi ebe anụ nọ mana ime nghọta adịghị tritizikwa m ka nwa ogoli nsala kọtụzie ya